Igbo onye Igbo, ọsịm of course. Yes, of course. Igbo onye Igbo, ị na-akpọ ihe a shoe. Ọpụsụ, ọsịm shoe. Igbo onye Igbo, ị na-akpọ ihe a pillow. Ihe isi. Igbo onye Igbo, ihe akpọ ihe igodo. Ị na-akpọ eki. Ụmụ ukwu na-eriza. Igbo onye Igbo, ọsị m water bottle. Water bottle. Ịma na ọkala maka a na-akpọ ya. Nwa akwu na-eriza. Igbo onye Igbo, biko kpọzie n'iko. Iko. Hapụzie kọpụ aka ka ọ haa. Nwa akwu na-eriza. Iko. Igbo onye Igbo, biko osikapa ka ị na-esi. Ọhọrọ isi. Osikapa biko zienu. Osikapa osikapa darun. Igbo onye Igbo, mbọ isi. Hapụ kombu aka nya hazie. Hapụrụ kombu nya ha unu. Mbọ isi eji abọ isi, bọ isi. Igbo onye Igbo, ugogbe anya. Ugogbe anya, hapụ spek aka. Hapụ gugu aka, ugogbe anya. Anyị bụ ndị Igbo. Sụzi Igbo na igburu eru. Sukere Igbo ụmụ ukwu na-eriza. Su Igbo na-eriza ma ha oriri n'onu. Su Igbo na ibu igodo n'ọnụ. Sukere Igbo. Suzi Igbo biko. Suzienu Igbo. Suzienu. Sụpụzienu.